a little space, just a little space. Because as we welcome, a little space. Easy. Obayano boya.
Ya bụrụ na ụlọ akwụkwọ abụghị maka ụmụ ogbenye. N'ebe ejije Igbo Amaka na-eme. Igbo Amaka bụ onye Igbo nwafọ Ogidi na-eme ejije eji eje mba. Ejije Igbo Amaka na-eme ị na-enene onyonyo ya dị ọ na-adị egwu. Ị ma na nke kacha ewute m bụ na ejere m fada na-abụ Chinefu n'ụtụtụ ka vam na-eru n'ụlọ ụka na-eche ma ọ bụ ozigo mmadụ ka a bịa kpọọ m mana ejere na fada na ya Igbo Amaka mmụọ ka ọ bụ mmụọ dị n'ime mmadụ dị ha na-ese ejije ebe ọ na-ama mma ị na-esi ejije ya ọ bụ ka onyonyo ya dị ka ọ bụzi akụkọ akọ n'ime ya ihe niile kpachi ihe niile tanchim ihe niile dachi n'ebe Igbo Amaka na-ekiri fim Igbo Amaka nenekwanụ TV ya na ebe egbu ebe ahụ ebe a ka ihe afọ ọtụtụ ya ọ gbakwasa ọsọ ejije akpọ ndị mmadụ ma ụmụ anụmanụ ihe afọ ụmụ anụmanụ na-eme n'ebe dị iche iche Igbo Amaka bụ ebe anọ ka Igbo Amaka bụ afọ Nze Leo Ewuzie nwafọ Ọkija ekene na mmụọ